Igbo mma nọ ehihie ọma nọ. Eji m ohere a na-anabata mmadụ niile na nnọkọrịta anyị n'ụbọchị taa n'ihe onyonyo nke ehihie. Aha m bụ Oriakụ Teresa Agha. N'ihe onyonyo a, anyị ga-aga n'ihu ịkọwa maka onye bụ Chukwu kere ụwa. Maka na ekwere m nghọta na onye ọbụla nọ n'ụwa nwere onye zitere ya. Onye bụ onye a zitere anyị n'ụwa anyị nọ n'ime ya? Ihe onyonyo a ga-enyere anyị aka ịmara onye zitere anyị, ịmara etu anyị na ya ga-esi wee bi ndụ anyị n'ụwa a, ịmara ihe anyị kwesịrị ime na ihe ndị anyị kwesịrị izere na ndụ anyị nọ n'elu ụwa. Ka ọ ga-abụ mgbe anyị ga-ebicha ndụ anụnwa wee laghachi, maka na Igbo kwenyere na onye ọbụla nọ n'ụwa a bụ ahịa ka anyị bịara ịzụ. Onye zụchakwa n'ahịa, ọ ga-alaghachi wee nye ụsa banyere etu o si wee zụọ ahịa nke ezipụrụ ya ije zụ. Otu a ka Chukwu Okike, onye nke zitere anyị n'elu ụwa, zitere anyị n'ụwa ka anyị bịa zụọ ahịa. Anyị ga-akpa maka ya bụ Chukwu Okike, onye ọ bụ, ihe ọ na-eme, ihe ọ bụ n'obi banyere anyị bụ mmadụ n'elu ụwa, na ije anyị n'elu ụwa, na etu anyị ga-esi wee laghachikwuru onye ahụ zitere anyị. Ọ ga-amasị m nke ọma ma ọ bụ na isonyere anyị n'ihe onyonyo anụnwa mgbe ọbụla anyị banyere inweta ihe anyị ji akụzi ihe banyere nkụzi anyị nwere n'ihe onyonyo a. Nke ịbụọ, anyị ga-akọkwa akụkọ nakwazi ịkọwa ihe banyere ọtụtụ ihe okike Chineke kere n'elu ụwa, ihe eji ya eme, uru ọ baara mmadụ, na ihe mmadụ ga-eji wee mee ka o wee nwee ike ịdịwanye ndụ wee ruo mgbe Chineke ga-akpọpụ anyị na ndụ a ka anyị nọ n'ime ya. Anyị ga-emekwa anya n'ihe banyere ọtụtụ ihe na-agbagwoju anyị anya na ndụ a anyị bi n'elu ụwa. Mgbe anyị na-atụgharị uche n'ihe ndị a niile, ọ ga-enyere anyị aka ime ihe anyị ga-eme ka ndụ anyị wee kawanye mma. Anyị ewee nọ n'ụwa n'obi aṅụrị na n'obi ofufu na-enweghị mgbakasị ahụ. Chineke anyị mere ka anyị mara na ọ bụ nna nwere obi ọma n'ebe ụmụ ya nọ. Ọ bụ anyị ka ọ dịziri ịmara ihe anyị ga-eme na etu anyị ga-esi wee bie ndụ a, etu ọ ga-esi wee kwa anyị wee dịrị anyị mfe na-enweghị mgbakasị ahụ. Sonyere m n'ihe onyonyo anụnwa mgbe ọbụla anyị wetara ihe ọbụla maọbụ nkọwa ọbụla maọbụ nkụzi ọbụla, ka ị wee nwee ike na-amụtawanye ihe ga-enyere gị aka ibi ndụ a etu ọ ga-esi wee nye Chineke otuto ma nye gị aṅụrị n'elu ụwa. Ọtụtụ ihe ka anyị nwere ịkọwa. Mgbe ọbụla ị batara na ihe onyonyo anụnwa, ọ ga-amasị m ma ịkpe aka ebe ahụ etere ihe dịka mgbịrịgba, ebe ahụ etekwara ihe dịka ihe ga-alaike maọbụ ka ị sọskraịbụọ wee mara ihe etu anyị si aga n'ọtụtụ ihe dị iche iche a na-akọwa n'ihe onyonyo anụnwa. Iwe were gị na m ji asụsụ Igbo wee na-akọwa ọtụtụ ihe. Ọ bụ ka ọtụtụ ndị be anyị wee sonye nke ọma wee ghọtakwa anyị ihe uru ọ bara na ihe o litere bụ ịkwalite asụsụ Igbo. Ọ ga-amasị m nke ukwuu ma ọ bụrụ na ị na-abata oge niile ịghọta ihe anyị na-eme na etu anyị si eme na etu anyị ga-esi wee nyere ndụ anyị aka ka ndụ wee kwa anyị obibi na ndụ ụwa anyị nọ n'ime ya. Nwanne m, udo dịrị gị dịka ị na-esonye anyị n'ihe banyere nkụzi a mgbe niile. Ọ ga-amasịkwa m ka ị na-enwe aṅụrị oge ọbụla ị batara n'ime ya. Na-amasịkwa gị dịka ọ na-amasị m ịdị na-egosi n'ezie na obi dị gị ụtọ mgbe ọbụla ị nọchara n'ihe onyonyo a site n'isonye n'ịjụ ajụjụ maọbụ ikwu ka ihe ị ghọtara maọbụ etu a ga-esi wee mee ka ihe wee na-agawanye n'iru. Ụjọ atụna gị ịjụ m ajụjụ. Adị m ohere ịsa gị ajụjụ ọbụla nke ị jụrụ mgbe ọbụla ị batara n'ihe onyonyo a. Ya mere ụmụnne m, anyị ka ga-akwụsị n'ebe a. Anyị ga na-abịa n'ihe onyonyo a kwa izu ụka ọbụla maọbụ etu ọbụla o si dapụtara anyị iji wee fụ na ihe onyonyo nke anyị na-eme na ọ na-agawanye n'iru na-enweghị nkwụsị ọbụla, na-enweghị egwu ọbụla, na-enweghị ụjọ ọbụla. Ka ọ dị n'ụbọchị taa ka a ghara iru oge unu. Ndeewonu. Aka m bụkwa Oriakụ Teresa Ifeọma Agha. Alụm.